Oh. Ee, ịhụnanya m. Jakene, jakene, nwaanyị. Mee. Hey! Ezigbo m. Esi nnọọ ka ị bịa fụ m taa. Nnọọ. Udo dị. Ka m tete gị akị. Akị atọka. Makwa eri mgbe ka m nọ nnọọ ntapụ atachiri m ntapụ atachiri m. Ọ dị ụtọ? Ọ dị egwu. Ngwa. Hapụ m nne m. Ọ na-abụ nnọọ nọkịta ọ dị ka a ga-asị na ụmụ ihe na-abụ osi ebe a osi ebe a na-abụ dịka osi ebe a na-abụ nọkịta ha na-akpa m na-agwa ka ụgba nje ya mana esogbu n'onwe gị onwe o nwere ike ọ bụrụ na o jego ofu ebe ọ ya afịa ma ọ bụ ihe nke ọzọ hapụ ya. Mana obi ị kwesịrị ime ihe gbasara na ya nke a bụ eziokwu mana hapụrụ m. Efuru otu ịdị na otu ịdị bụ ihe m chọọ ka ị na-adịrị m. Ọ bụ maka Favour ma ọ bụ Abigail hapụ ha ama nka m na ha si eje. Ị chọrọ ibuzi nsogbu ha bunye n'isi onwe gị hapụ ya nsogbu n'onwe gị o. Ya mụọ bụ ihe na-enye nsogbu. Asịghị m na-enye nsogbu. Ọ bụ maka akparamagwa Favour hapụ ha hapụ ya. Enugo ngwa m ọnụ m amụ. Ka zute ego ofu akị. Akị ya asọkakwa. Ee. Ngwa. Ehe. Ịhụnanya m. Ee. Ọ nni onuno ka ọ agwa. Osikapa. Hey! Chelukwa chelukwa. Ewuchi ma ọka dịkwa ma ọkụ. Ịhụnanya m. Chee ka zutekwu ofu akị ka anyị baa n'ụlọ ka ndị nọ nọdalụ ọdụ wee rie ya bụ nri. Ee. Ị na-emeta onwe gị. Emekwa n'ụwa agha. Frank. Nke mana ndị be anyị si n'ụzọ dị mma gaa ya nka na. Eziokwu. Ihe njikwa ya bụ ị ezigbo mmadụ. Ya, ihe dị iche dị n'arụ gị karị. Abịa na mma nwoke mara ya. Abịa n'ịgụ akwụkwọ, ịgụrụ ya, ịmakwa n'ihe. Ya, nna bụ m nọkịta m na-eche sị na amarọ m na ndị dị ka gị ka nọ n'obodo anyị. Linda, ka anyị na-eto m nnọọ ka a ga-asị na abụ m ofu dimgba jere ọgụ merie n'agha. Ama na o nwere ebe isi abịa. Ọ nwere Jaja. O nwere ihe wetara gị. Ee. Jaja biko nye ya akpa. Anyozi na amamihe na ihe na-adịghị mma. Ọ taa ka anyị ma. Ee. Tụrụ akpa dosa. Daalụ daalụ mana ịma na ndị be anyị si na ka o si na dị ife kwuru ife akwụdobe ya agbanyeghị nke a ama na o nwere ife mere iji bịa. Ya bụ ọ ga-amasị m ịgwa m. Efughị ha m ji wee sị na ịma akwụkwọ. Ịma ka ihe nya akwụkwọ ị gụrụ ọ narọ gị n'iyi. Ee, kwukwa eziokwu. Ifu mbọsị a gị na ndị enyi gị nya mbọsị a gị na ndị enyi gị bịara na be anyị. Kemgbe mbọsị anwa enwetabeghị m onwe m rute kịta. Ọ na-abụ m na-eche echiche naanị gị ka m na-eche. Ahụkwara gị n'anya Franklin. Ụdị mma mana nke bụ eziokwu bụ na amaghị na ị ka ma ụzọ nwaanyị. Eziokwu. Ọta ka anyị bidoro bịaba na gboo. Mana m na-esokwa ụmụnne gị ka a gwa gị nya nwanne gị nwaanyị ka ọ gwa gị m na-ajụkarị ese gị. Nsogbu adịghị, mana ịma na kamgbe nne na nna anyị ncha papa unu ọgụ onweghị na-ajụta ese anyị achọghị ịma ma anyị dị ndụ ma anyị nwụrụ anwụ ma ya fụkwara nke bụ nne anyị bi. Agbanyeghị ka nna m si nyelu nna gị aka mgbe nwa ha nọ nso abụrụ ọyị ma ọ ọ kọrọ m ihe niile. Franklin, biko ewe n'iwe. Hapụ ihe mere n'abalị ka ọ bụrụ anwụnta. Mana ihe na-agbagwoju m anya bụ ihe mere mama m na papa m ga-eji nọrọ n'obodo a ihe dị etu eme ha bịara osi unu ndo, ha bịara mgbaru gosi na onye ha ma na ihe mere onye ha ma. Aghọtaghị m ebe nke a si na-abịa, mana ịma na anọrọ m mgbe ahụ. Ọ bụ na nnọọ nkala ịbịa, mana mgbe m nara m ga-ajụ ha, m ga-ajụ nne m na nna m ajụjụ mara dike mgbe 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 ụdịka omume nke a pụtara kezi nke bụ mmadụ nwa ọdachi dara mmadụ ha ma ngaziri onye ahụ mgbaru ma ọ fọdụzi onye nke ha ma. Linda, esogburu onwe gị ozugbo gị na ha ejila nwa ebe nghọtafie maka anyị dịka isi kwuo ka anyị hapụ ihe niile biri n'abalị ya bụrụ anwụnta. Fụ ihe m ji na-ekwu maka gị, ịbụ ka ezigbo mmadụ. Franklin, dịka m si na-agwa nwanne gị nwaanyị nna da ajụrụ ya ese gị na bụ nnọkịta m sie ya ka emere m gị mago, mana amụrụ m n'otu m esi wee bịakwute gị bịa onye ụta mụ na gị nọ wee gwa gị na Franklin, ama m ka m esi gwa gị na ihe gị na-amasị m ya ahụrụ m gị n'anya. Ahụrụ gị n'anya, Franklin. Ihe Go TV kedu ihe bụ na nwata nyere ego jee? Ọ bụ Mike ga-enyere ego. O rugo mgbe Mike ga-esi n'ụlọ ana. Mike ga-anakwa n'ụlọ m na-agwakwa m eziokwu. Ọ gịnị ka iru gị dị otu a wee gị na-esoro okwu n'ụzọ? Nke iru m dị etu a. Nke iru m dị etu a. Papa, mama, nya nna bụ nwere obi, nwee obi wee mee ihe dị etu a. Na-asị m ka ihe ime ka ime mmadụ ajụ na m ka ihe ime ma ọ bụkwa ihe na-ewe m iwe. Asịkọ na m nọdụ ọdụ. Kedu ka unu ga-esi wee mee dịka ihe dị etu a? Frank akọchago m ihe niile unu mee. Ọsị unu mee gịnị? Kedu ka mpa Frank ga-esi wee nwụ? O nwere onye n'ime unu na-abụ ga-aga nete Frank ma nete ụmụnne ya sị asị ndo na papa ha nwụ. Onwe ma gị nwa ma mma o nwere onye ga-agagasị ha ndo. Otu esi eme. Buko nwa m buko wetu obi. Papa chere. Nọdike n'ọdụ ka akọwara gị. Ama m ka ọ dị m n'ama gị na mpa Frank dị. M wee si ebe m si wee nata obodo a. Ma gị nwa ma mama unu akpọrọ m sị m na-ekwe ihe mme mama ma gị nwa isi isi dị m na ihe mme. Nwa m nọdụ ọdụ ka akọwara gị. N'anya ife ị na-ekwukịta achọrọ ka ihe a emetụta dị na mma gị na Frank buko nwa m n'anya ife ọ bụrụkwadị na anyị mee akpacha anyị wee mịa anyị na-eche ka ị bata. Bekee ịma na ịnọghị ọ bụrụ na ihe na-eme ndị taa tekwuo na anyị nọ na-eche ka ịbata ịbata ka anyị chaso wee jee nnata ka ịgwa m ịmakwa nye ihe ifere ịma ịmaka iru na anya dị mgbe Frank nọ na-agwa m ihe a ifere wee ju m anya. Ọ kakwa mma na ịma ihe ị ga-eme ya. Ọ kakwa mma maka aghọtagide m dịka akparaba agwa bụ ihe nke a. Biko hapụnụ m aka. Asịkwa na m wetu obi. Ifu nwetu obi niile ị ga-agwa m bụ unu nwa ịma ihe unu ga-eme makwa nke ga-esi wee gagafe aga ọrụ ha mgbaru. Biko papa gwasị m mmadụ emebikọ na eme ihe unu emebikọ na eme ihe jikọta m na Frank. Ọ iwe ọkụ ị na-ewe ka nwa na-ewe ihe na-ewe iwe ka gị ọgwụ na-ewe iwe ka gị iwe nta biko chego ọgwụ ịma oyi. O nwekwa ike nwoke ma na-ewe ezigbo iwe o. Okwu uche n'ebe James ahụ. Okwu uche n'ebe James nke a bụ obere okwu. Ọ na ọbịarubeghị n'uche, ọ nọgidebe gbata gị n'obi na ya bụ nwatakịrị nwaanyị a na-akpọ Linda na ọ fụrụ gị n'anya. Fadị, kịsịkịsị akụ na Linda fụrụ n'anya. Linda nke anyị makwa na Jude ebu ụzọ tinye isi. A na-ekwu na Jude tinyere isi, James ebulu onwe makwunye ka mụnwa bụrụ onye nke ịtọ. Hei! Ọmankwe m omume. Ihe a bụ ihe oge hụ gị omume emechagodi emecha. Asịgo m gị wepụ anya n'uche ma James ma Jude. Ya nne bụ obere obere okwu. Ihe okwu ha dị nnọọ ka afịfịa elevu na mpi. Anyị ga-ama ya ga-eme ya. Ịma na ihe njechikwa n'ihe a bụ na Jude na James bụkwa na ezigbo ọkwụ aka anyị ka ha bụ. N'onwe ka ọ ga-adị na m takalụ nnọọ buru ya bụkpọ Jude n'anya maọbụ buru ya bụkpọ James n'anya. O nwere ka ọ dị. Igbo si na onye ji ego adịghị etukwala n'ime afịa. E nwere ka ọ dị na ya bụ nwatakịrị nwaanyị bụ Linda ga-anọ n'obodo ahụ wee bụrụ ndị nọ n'ebe ọzọ ka ọ nọ na-afụ anya. Aka m ji ahụ gị aka ị nwere ike buru onwe gị bute n'ebe Linda nọ. Ya bụ ebe ihe na-agbagwoju m anya. Ọ bụrụgo ụzọ fụ onye nke a n'anya. Ị chọkwa ka m tinyekwa isi. Onye ahụ ga-eme m iburu onwe gị na-agbunye Linda. Linda kpọkọnata nso, gị na onwe gị akpọkọnata nso, mmemme a na-eme. Ụzọ maka ndị nke ọzọ nke a obere okwu. Ihe a ga-afịa m ezigbo arụ iji gwa gị eziokwu. Ọ ga-afịa m ezigbo arụ maka na nwee nnọọ ihe m echebe. Nwoke m ajechazi nata ọ dị ka a ga-asị na anyị narị ụlọ alalụ. Tinyekene onwe gị n'ihe anyị na-ekwu. O nwere ka ọ dị. Dị ka m si gwa gị na mbụ, ihe a bụ obere okwu. Anyị ga-ama ihe anyị ga-eme ya. And enwekwe m chekwube na mgbe ọbụla ma Jude ma James Ifeọma, Ifeọma, Ifeọma. Na anụ m ntị ka ịghọta ihe ihe m na-ekwu. Nkịtị ka isi ọ dị nnọọ ka gasị na nna akụzisi asị. Ka nwa gị nke bụ eziokwu, ọ bụ ya na-abụ nọkịta o bulu onwe ọbịa n'ụlọ anyị ọ nọcha. Echee na ọtụtụ ịbụ onye okwu asị. Nkwa niile ịkwachie m, ọkwa ihe ka ị na-akpọ ịfụnanya. Mụnwa. Nkịtị ka isi ekwu n'otu a, Ifeọma gị nwa ka m hụrụ n'anya, ọ bụghị Linda. Ya wụ na inwe nwere ọjọọ na ndụ. Nkwa niile ịkwachie m, ihe Ifeọma, kedu ka isi ekwuzi otu a? Ọ dị gị nnọọ ka m ga-anọkịta otu a nọ ebulu m onwe m bunye onye ọzọ ebe m nara mụ na gị dị na mma. Biko kene na anụ. Frank! Frank, ọhụrụ gị nwa ka m na-akpọ! Frank! Ifeọma! Franklin! Franklin! Maka obere nwamba nsị a ka iji wee rapụ m n'ụlọ ọkụ ya. Franklin! Ya, maka nwatakịrị a obere nwa na-enwere fọm o ji ndụ ya eme ka iji wee rapụ m n'ụlọ. Frank! Franklin! Ọ m jide ya. Hapụ ya n'ụlọ ọ bụrụ ọzọ onwe ya gawa. Ịhụnanya m, achọrọ m ime ka ị mara na ahụrụ m gị n'anya. O nweghịkwanụ nwatakịrị ọzọ n'obodo anyị a m ga-ahụ n'anya etu m si wee hụ gị n'anya. Mana ka njike n'oge ọzọ, ị ga-afụ m n'anya ruo ọgwụgwụ. Chai, ezigbo m, ịhụnanya m, ụtọ ndụ m, achọrọ m ime ka ị mara na ọ bụgodị na e nwere ụwa ọzọ dị n'ụwa nke anyị bi n'ime ya gasịa, aga m ahụ gị n'anya ruo ọgwụgwụ oge. Frank! Ezigbo oyi, kedu ihe ị na-eche mee na-amataghị mgbe m mesara gị aka? Ọ bụ ihe ọzọ na-eche na bụrụ nwanne gị nwoke Franklin. Nọ na-echeta ọnọdụ ọmụmụ na ya bụ ochie tupu nwaanyị ọzọ chebe mmadụ amụrụ mebisi ihe niile mụ na ya bụrụ. Akwịma na ihe gbasara gị na nwanne m nwoke ọwụkwaghị ihe ọgụ ndọrọ ndọrọ, kama ka uche Chineke mebe. Ihe m ga-agwa gị hụ na ya ma Franklin bụ nke gị, ọ ga-alaghachite gị nke nkwa m na-ekwere gị. Nsogbu adịrọ, okwenye ọzọ mma mma eme ka uche Chukwu mee. Chineke, nsogbu adịrọ, uche Chukwu mee. Ị ga-alụkwa ọgụ, ị ga-alụkwa ọgụ, lụta nke ewuke, ị ga-alụkwa ọgụ. O, ọ ka na-ebe akwa, nne ekwe ọ ka na-ebe akwa. Ee, Ifi, ọ ka na-ebe akwa, nna agwa gị okwu, ị ka na-ebe akwa, bewezina akwa, bewe akwa, agakwala ga alụta ọgụ, bewe akwa, ị ka na-ebe akwa. Ya Obinna, ama m ihe nwa okorobịa a na-akpọ Franklin na-eme eme. Ọ na-eme ka mmiri na-asụ na awara mmiri na-amaghị ebe ọsọ eje eje, ọsọ jee ebe a, ọ gbaga ebe a, o tikapụ ebe a, o tikapụ ebe a. Ime onye ọ na-esuzi kịta bụ nwa agbọghọbịa a na-akpọ Linda, nwa Chief Nnadi. Ọ rapụkwa Ifeọma, ọ gbahapụ ya. Nwoke mechie ọnụ, mechipụ ọnụ gị. Ọ bụrụ na ngịwa ka nwa Chief Nnadi na-esogharị n'azụ onye esogharị Franklin, ịma nwụdi ya, onye tinye elu ihe ihe ụtọ n'ọnụ, ọ gbufuo ya. Obinna mechie ọnụ. Kedu ị na-akọdo akọ? Ịnọgide na-akọ ka onye na-amara ihe. Onicheta eze oge mpa Franklin nwụrụ, nọọ Ifeọma na-ebunye ya nri, akpata ya nkwa agala mmiri. Ọ bụzie maka Linda, mpa Linda jizi ego ka o ji arapụzi Ifeọma. Na negodo ihe na-akọ. Ya bụ Frank ka asị na ọ gịnị? Ọ na-eme, ọ na-akpa agwa mgbe ụfọdụ na-asị na n'isi adịkwa ya mma. Ọ rapụ Ifeọma, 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 Ifeọma. Onye ọ na-esozi na mbụ ya n'elu ukwu Jizọs. Chineke! Wepụ anya ebe a. Ụmụaka na-alụkwa na nke Chief Nnadi. Ị ga-atebe onwe gị. Mgbe ọbụla ị na-ajụ ịchụ onwe gị. Ha ya gaa. Bịa nne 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 jekenụ m chere chelu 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 kwụrụ nụ chere nụ ihe mee ka ihe a mụ cherugo na onye nna agwa bịa nso. Nne cheru nna ọ na-ara abụ nnọọ kemgbe m bido fụwa gị n'obodo a nnọọ obi a na-eme m tọrịtọ. Ịma na onye mbọkwa, ịma onye ọbụla na-amarụ m n'obodo a, ọ bịara abịa ọbịa sọ ya na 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 chezie ka nwa chee ka nwa ịma ụdịrị mmadụ dị ka gị ị na-adị mma, ị na-edosi n'akụkụ agwa ebe m na-alarụ. Ọ ga-abụ ntụgharị ya nnọọ nne ya anya nne ya anya nne ya anya na ịtọka ịtọka nnọọ. Isiokwu niile ịma afa afa m bụ Onyedikachi. Ị ga-ama nụnụ m. Ndị igwe bịakwa nyere m aka. Mekwu na-ewu nka si na gị ọkụkọ Igbo dị ka gị, ị na-eche m anya, ị na-eche m anya, ọ dị nnọọ ka ị ga-agwa m okwu. Ịfọrọ onye na-agwa okwu n'elu isi ya, ama m ka isi ga-abịa na-esi m kemgbe m na-agafe ebe a. Fie akwa ezi dị ka gị na-efe oyi efe mpe ya ochie, mpe ya ochie yi fodoro wụsa ka o ji echeta wee yiri. Ị na-abịa ịgwa m okwu, ị nekwara onye na-agwa okwu anya. Ezi ifele eme negodi m anya ọfụma. Ọkụkọ Igbo dị ka gị amadị m ka ọ sakwala alụ n'ihe ọ na-ekpu. Fie akwa biko pụọ ebe a nna, biko ka anyị sebe a pụọ. Ewu ma ọ fụrụ m n'anya, ifuru ewu ka anyị pụ biko. Na-ebuli ndị elu fa na-ebutu onwe fa. Ewuchi mbụ. Ị natago? Ọ meela. Ka ebe ị na-agazi onwe ha. Mmụọ ka a netara anya kpọọ ọkụkọ Igbo. Ọ dị mma hụ, ọkwa anyị gwa gị agwa. Ị ga-asị na ya gwara gị. Agwara m ya agwa. Nwoke ka anyị pụọ ọkụkọ Igbo. Emesụzina m aka. Ka anyị pụọ. Bịa ka aja nwụọ nkwụ. Unu na-esoro aga. Bịa ka anyị pụọ. Na-eje ebe ọzọ. Ọkwa ihe ka ị na-akpọ ịfụnanya. Dede. Abigail, gịnị? Kezikwana ihe ị na-eche? Enwere onye m na-eche. Ihe m na-agbakọ. Onye m na-eche. Nri eyela, bịa ka i rie nri. Nsogbu adịghị. Agụ adị agụ m gawa. Mechaa m ga-abịa ka m rie. M gawa. Ee, gawa. Kemgbe ụtụtụ, m gawa. Abigail, gawa mme. Ọ dị mma, ana m abịa ka m rie. Gawa. O, nsogbu adịghị. Mana dede, ị dị shọs iji ahụ? Abigail, gawa nụ. M ga-abịa ka m rie nri ugbu a. Gawa. O, ana m abịa. Ifeọma, ime ihe m ji sị gị ka ị bịa na be anyị taa. Achọrọ m ka m na gị bịa were ihe na-abụrụ okwu ka ọ bụrụ okwu, ma ka anyị bịa were ihe ihe na-enwere isi ka ọ bụrụ o butere anyị nghọtafie. Ihe a na-ekwukwe bụkwa gbasatara Franklin. Biko eji m aha Chineke dị ndụ na-ayọ gị ka ị rapụrụnụ m Franklin. Hapụrụnụ m ya. Ahụrụ m Franklin n'anya. Echechego m ihe a fụ na mmadụ nwụ ndụ na ọbụna mụ na Franklin anọrọ. Eji m obi m niile wee fụ nwoke a n'anya. Ngwa na-ene n'anya, ịbụ obere nwatakịrị mara ezigbo mma. Ịbụ nwata nwa agbọghọ mara ezigbo mma. Ị ga-enweta nwere onwe gị nwoke ka Franklin ga-aka ahụ gị n'anya. Biko nụ, hapụrụnụ m ya, meziere m ebere. Mmadụ nwekwe ndụ ma ọ bụ na Franklin hapụ m. Biko, biko hapụrụnụ m ya, o mere m ebere. Gegodo onwe gị ntị, ngodi ihe ị na-ekwu. Naanị ihe ị ma bụ ihe ga-abara sọsọ gị. Ị dị eche maka onye ọzọ. N'agbanyeghị na isi ezinụlọ nwere ego, mma ị mara mma. Mụ na Franklin na-adụ agụkwe tupu ishi ebe ishi bịa mebicha ihe mụ na Franklin nwe. Okwu abụrụ okwu ego maọbụ okwu mma. Ọ bụrụ ana m agwa gị aka ọ dịka ọ maka na nna m ji ego na onye aka m ji wee chinara gị Franklin. Ọ bụrụ okwu ego, ihe m na-ekwu bụ ihe bụ obi m ka o si dị m n'obi. Eziokwu ka m na-agwa gị. Adị m emekwana ya ka ọ dị ka ọ na n'ọsọ nsọ naanị m ka mma. Amakwanụ m ka obi ga-esi wee dị gịwa n'onwe gị. Ee, mana biko ka m na-ayọzi gị, m na-ayọzi gị ya ka ọ bụrụ biko ka ị hapụzirenụ m Franklin. Ee, Chidi na o nwere okwu nwere isi ịkpọ m nsi na bịa bịa nọrọ ebe a ị na-akọ eri. Ya nwa hapụba, ya nwa hapụba, ọ na-aghọta ihe a m na-akọrọ ya. Gịnị ka m ga-esi wee gwa nwa a ka ọ ghọta ka ihe m ga-eme nnọọ? Ee, gịnị ụdị gịnị ụdị eme nke a nọ? Ee, ka m ga-esi mee nnọọ ya? Linda, ị ma na ihe niile unu kwuru nnyaa, akwachiri m n'ofu akụkụ na anụ m ihe niile unu kwuru. Achọbụ m ka m gwa gị okwu nnyaa, mana abịa mbe n'anya hụ na iji ha jụburu na o nwere ihe m nwere ike ikwu. Ị nwekwara ike ịhafụ ihe ọma ba m ọgụ. M sị ka m gba nkịtị, iwezie ka m gwa gị okwu. Linda, m ga-achọ ka ị hapụ Ifeọma ka m gwa ya okwu. Achọrọ m iji aka m gwa okwu, maka na ihe niile a na-ekwu ọ na-efu isi kpaka kpaka na okwu ya dị ekwu okwu na okwu ya dị, ka m jiri aka m gwa okwu dịka nne si agwa nwa okwu. Nne m, si ebe a mpụtaba. Fe ebe ị na-abanye, si n'ebe a mpụtaba na ụzọ adịrị ebe ahụ. Ee, ifuru okwu dịrị mụ na Ifeọma, ị ga-ahapụ ya ka m jiri aka m gaa gwa Ifeọma okwu na dịka agbọghọ na agbọghọ. Ee, ka agbọghọ na ibe ya mee ihe a. Achọrọ m ka ị jiri aka gị bata n'okwu a ka ọ dịzie ka mbụ obele nwa. Ee, hapụrụ mụ na Ifeọma okwu a ka anyị jiri aka anyị mewe ya. Ngwa, kedụ m okwu igere m na nsị ka m ji aka m gwa ya okwu. Hapụ m ka m gwa ya okwu. Mama, biko, eji m aha Chineke na-ayọ gị. Ị bụ nne m, ịmụzila obele nwa. Ọ na ịmụtoziba agbọghọ nwee ike ichenwe onwe ya. Ee, ọ bụ na ị jiri aka gị ga gwa Ifeọma okwu, ịbata n'okwu a, ọ dịzie ka mbụzi obele nwa. Nne nka na-aṅụzi ala, ị ka na-enyezi m ara. Ee, hapụrụ m okwu a ka m jiri aka m gaa gaa ma ihe m ga-eme ya. Hapụ ya. O mezie ọ dịzie ka onye ọbụla ma ị ga gbaba m ọgụ. Ngwa, anụgo m. Hapụ ya. Anụgo m ozugbo. Onye ọkaikpe. Ọ dịzie ka ị ka na-enye m ala. Anụgo m, anụgo m ekwu. Ee? Ị ga-agwa ya okwu. Mana achọ m iji gwa okwu, igwa ya okwu ka ụmụaka. Achọ m ka egwu ya okwu. Ị na-akọzi gị? Butuo ya. Ịmụ na agbọghọ. Uche gị dị ya. Ịma na ada ga-adị achọ okwu, mana ọ maka esi ahazi ihe niile. Ihe ọbụla bịara, ọ maka ọ ya esi mee ya. Ọ dị mma. Ọ mụ mụrụ. Ka m mụrụ gị. Hapụ ya ka m jiri aka m mee ha ka udo chia. Esi na ụzịza ga-adị. Jiri m ụzịza. Ojuo, tie mkpụrụ ụzịza, tie ma akwụkwọ ụzịza. Ọ tọpụta na ya. Nwa makwa ihe. Nwa m ama ihe, ọ ma na o nwere ka e ga-esi kwuo okwu nwatakịrị ahụ tọwa ya dịka onye nwa aka na-eduzi ụzọ. Ọ mụrụ ya bekee mụ, ọ asa nwa m mụrụ ahụ. Amụrụ m ya dịka nne si amụ nwa. Nwanne m, o nwere ime nji kpọpụta gị ebe. Ọ ihe gbasara ụmụ nwaanyị na-aba anọ na ndụ nwanne anyị nwoke mbụ Ifeọma na Linda. Mmadụ na-aba, ọ bụghị ịbịa hụrụwa onye ka afụ n'anya. Ihe anyị ga na-eche bụ onye anyị ga-esi n'aka ya rite ihe, ihe ga-abara anyị n'uru, bakwara nwanne anyị nwoke n'uru. Agbanyeghị na ha na-abụ nọ na ndụ ya, ọ bụghị anyị nwa na-akwado ịnụ ha. Ka ị ga-anụ ha? Onwe onye na-achọ ịnụ. Ihe gbasara ya ebe ahụ maka nwanne anyị nwoke, onye mụ na gị fụrụ n'anya nke ukwuu. Ka anyị n'ihe anya ọfụma, ọ ihe ga-abara anyị n'uru. Mana nwanne m nwaanyị, ọkwa ịma na ọyị Ifeọma nọkwa na ndụ nwanne anyị nwoke tupu nwata nwaanyị a na-akpọ Linda evu onwe bubata na ndụ nwanne anyị nwoke. Mụnwa m ga-etetekwa ofu ụbọchị kwete na nwanne anyị nwoke ga-alụ Linda. Mụnwa ekweghịkwa, ekweghị m. Ihe a abụghịkwa ihe isi ike. Ihe a abụghị isi ike. Ị makwa ihe mụ na gị ga na-erite ma ọ bụrụ na nwanne anyị nwoke nụbata Linda n'ụlọ? Ihe ga-adịrị anyị na ma ụbịam ga-agba ọsọ. Afụfụ ga-ebenata. Ọ bụghị mgbe ọbụla mmadụ a na-arụgharị ọrụ irurugharị negodi nke nsi na ya pụta. Chee ihe echiche ọfụma o, ọkwa ihe ga-abara mụ na gị n'uru. Mana nwanne m, mụnwa kwetekwanụ na nke mma na-ekwu tupu ọ nwụọ. Mma na-asị anyị na ịfụnanya na-ebute akụ, na-ebutekwa obi aṅụrị. Ịmakwa na nwanne anyị nwoke ma ọ fụ nwata nwaanyị ahụ Linda n'anya, ịmakwa na ị na-achọgharị ya ka ọ lụọ Linda. Mụ ekweghịkwa, ekweghị m. Ekweghị. Ị ga-agwa m ma ịfụnanya ka ị na-ere n'ụlọ. Ịfụnanya bụ ihe na-enye gị akwa ị na-eyi, na-enye gị ndị na-eri n'ụlọ. Ịfụnanya ga-akwụrụ gị ụgwọ akwụkwọ. Mụnwa kwetakwa n'ihe mma anyị kwuru, ama m ekwetakwa m, mana ka m jụọ gị ofe ihe. Ifu na Linda bata n'ezinụlọ anyị ga-anachi n'ụlọ akwụkwọ. O kwekwara gị nkwa na ọ ga na-azụ gị n'akwụkwọ. Ị chọghị ịnachi n'ụlọ akwụkwọ? Ehe, ị chọrọ ịnachi n'ụlọ akwụkwọ. Ọ mụnwa ga-akwụ ụgwọ akwụkwọ. Ihe a bụ ihe mụ na gị ga-akpakọta isi ọnụ. Kwado nwanne anyị nwoke ka ọ nụbata Linda n'ezinụlọ, maka ụfụ dị ebe a karịrị, ọ karịkwa mụ na gị. Ụtọ ọ na-abụ ọ na-abịa ebe a, ụbụrụ akpa aka na-abụ. Ị na-anara, ị na-eri, ọ na-apụta gị n'ahụ. Ọ dịghị gị mma. Abụzi eze afụ. Ị chọrọ ịnọ n'afọ a tupu ị nwụọ? Ihe a bụ ihe m na gị ga-akụkọta isi ọnụ kọwatara nwanne anyị nwoke ka o jiri ofu anya ahụ fụkwa ihe a, fụ na ihe a bụ ihe ga-abara anyị n'uru. Ee, nwanne m nwanyị, elezi ihe anyị ga-eme? Mụnwa chọrọ ịlaghachikwa ụlọ akwụkwọ. Ehe, ugbu a ka ị bịara na ihe mụ na gị ga-eme. Ebe ọ bụ na anyị ekwetego na nwanne anyị nwoke ga-alụ Linda, ọ anyị kọwatara ya, rụbakwa ya ka o sorokwa n'ihe a na-eme. Bata, ihe a ga-abara mụ na gị n'uru ka ọnọdụ anyị wee gbanwee, ka afụfụ kwụsị. Adanne m. Ada m. Ịhụna na nke ikwu, akwụ m gị n'azụ. Nwanne anyị nwoke ga-alụrịrị Linda. Ọ ga-alụ ya tijara. Ọ ga-alụrịrị ya. Ọ lụchala ya alụ. Mana Adanne m makwa nke ọkwa aka azụ. Mba. Mba. Ee, Adanne m. Adanne m. Ee. Were azịza jee zaa ihe na-aza. Ọ lụchakwala ya. Afụfụ bee, mmadụ ga-atụ n'afọ. Ifeọma, Ife, bịakwara nne. Ọ dị mma ma, gịwakwanụ. Ọ dị mma. Ọnwa egbuo ka arụ aka. Gụnụ ka m na-eje dị? Amakwa m na udo dị. Ude makpọ amakpọ. Ee, nne, ịma na ụbọchị nke ọzọ anyị bịa na be m. Ụbọchị ịbịa be m. Gị na nwa m nọ na-akpa. Mana ihe na-amapụpụ ụnụkọta, onu nnụkọta ọrịwa enu, ụnụkọta ọgbada. Ihe niile unu kpa, anụrụ m ya. Mana achọghị m ịbịa tiri unu ọnụ maka ihe nwa agbọghọ na nwa agbọghọ. Mana o nwezi ka o si wee ru nsị ka ka mama m ga-ebinwu ikpe a. Ifeọma, achọrọ m ka ị chọọ otu ị ga-esi fichaa Franklin na mkpụrụ obi gị, fichaa n'ime obi gị, hapụ ya. Ọ na ị ga-ahapụ nri ya Linda nwa m nwaanyị. Ihe ọbụla ị chọọ, gwa m ihe ọbụla ị chọọ, mepee ọnụ si m nekwe ihe ị chọọ, m ga-emere gị ya. Ife. Ekwenu m eshishi na ihe iche ịgwa m na ihe m eji shi na be gị n'isi ụtụtụ a bụ ịbịa gwa ịbịa nye m aka azụ na nhapụ nwa gị nwaanyị odum n'obi m. Echekwana ya echiche ọzọ. Ị na-alụ egwu ya na-achọrọ onwe ya nwoke ọzọ. Ọ kakwado m mma, ọ ka mma mma nwaanyị. Ka ihe ọzọ aka na-ekwukwa. Ọ ka dị mma na iji aka gị kwuo na ọ ka gị mma. Ịhụ gị, onwe dị ebe o si ruo ogo, onwe ebe ọ gbara gị na Franklin. Nne gị dị nha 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 nha. Ọ bụrụ ihe ị ga-ekwe. Ka m nye gị ego, ka m nye gị ka ije fichawa onwe gị, dozie onwe gị. Mgbe tupu ị ga-edozi onwe gị, ị ga-ahụkwa onye karịrị Franklin mma. Ọ bụ na ị ga-ekwe. Nne, kwere m, kwe ya m na-agwa gị. Ka m chọrọ gị ihe ọbụla ị chọọ, kpọọ ogodo ihe ahụ aha, mepee ọnụ sị m na onye ahụ ihe ị chọọ, m ga-emere gị ya. Ị ga-ahazie n'onwe gị, yikwa unu nke bụ ezigbo akpụ ụkwụ. Kedu isi ga-eke dozie isi mee ka ụmụ agbọghọ ịhụ ka ị dị, ka ị dị anya nọ n'ebe a na-echegbusi onwe gị. Ọ ka mma gwa m ihe ọ na-ịchọ, m ga-emere gị. O? Ọ dị ama m na ọ gbara nkịtị kwere ekwe. Chee ya eche, o nne. Chebere ihe ọ bụla ị chọrọ, m ga-emere gị, o? Ife ife. Hapụ hapụ nwa ka ị chọrọ ya ihe ọbụla ọ chọrọ ị ga-eme ihe ọbụla ọ chọrọ ị ga-enye ya. Ụtụtụ ọma dị ike kekwa nwanne gị nwoke. Ee, adịghị m chọrọ ịgwa gị mana ọ dị ka ị na-eje ahịa. Ee, m na-aga afịa. O nsogbu adịghị. Ee, ha emenuwo na ọ ihe gbasara nwanne m nwoke. Ka ihe mere aradịkwa Franklin. Gwa m ka ihe mere. Ifi, nwee nwayọọ, adịghị emega nwanne m nwoke. Ha emenuwo na ọkwa ihe gbasara ngị nwa nwaada Linda na nwanne m nwoke Franklin. Ifi, ọkwa ịma na aka aka na-egbu oge mana ọ na-ehichapụ. Mụ agbalịkwala n'aka nke m ile ma m ga-agbanwe obi nwaada Linda na adanne m mana ha ekwerọ. Ha emenuwo na mụ chọrọ ịgwa gị na gị nyegodo nwanne m nwoke ohere. Ya ma nwanne m nwoke bụ nke gị, ọ ga-alaghachitere gị. Hello, ka ihe na-akọwa kịta. Okwu ego gị aka azụ. Ifi, adịkwa aka azụ enyi maka Chukwu, adịghị aka azụ enyi. Ihe m chọrọ ịgwa gị bụ na gị just gbalịa nyegodo nwanne m nwoke ohere. Nsogbu adịrọ. Ebe ọ bụ na ọ si n'aka gị, nsogbu adịrọ. Anụgo m ya. O Ifi, ma ihe meenu m na-ekpe ekpere m gị na-eti gị n'ekpere ka Chineke nye gị di dị mma, di ji ego, di ga-elekwanụ gị ahụ, nwaanyị ọma. Lee, adị onye m chọrọ ịfụ ebe ahụ ka m gawagodo nna. All the night, you cry your time, weeping out a broken heart. I feel like I have done the worst to you. You are the tears in my eye. One of you is you and I. Just wanna say I'm sorry. Please forgive me. I know I have wronged you. I have been upside down. Keki me. Ifeoma biko tụpụ mụ n'ọnụ gwa mụ n'okwu ọkazi m otu a na-agbachi m nkịtị. Ka ihe m mekwara. Ka ịbụ na mama m gbachi m nkịtị. Mụwa kemgbe ụtụtụ ịkpọsa m ebe a sị Chukwu bụ ihe eme kemgbe m nọ ebe a na-eche. Ọ eziokwu biko iwe gị dị ọkụ dajụọ. Ewena iwe na mkpọpụta gị ebe a ezigbo ụtụtụ biko ewezina iwe biko biko. All the night, you cry your time, weeping out a broken heart. I feel like Anyị niile ga-egbucha ya mmiri akpọ ha. You are the tears in my eye. One of you is you and I. Just wanna say I'm sorry. Please forgive me. I know I have Ofu ihe m chọrọ ka ị mata amata bụ na mụ na gị ka agbanyeghị ihe ọbụla dị ka ọmụmụ ugbu a, achọrọ m ka ịghọta na mụ na gị ka sọọsọ ihe nwere ike ime n'etiti mụ na gị bụ na ọ bụrụ na oke mmiri etiji izozo, ọ bụrụkwa nna gị nwa kweta ma ọ bụ mụ nwa kweta ka ụzọ n'ime ndụ anyị ya bụ mmiri nsọ. Ma ruo ugbu a ị ka na-atụ onwe gị asị. Gwakene onwe gị eziokwu. Amakwara m na ị fụ m n'anya. Mana ị bụrọzi nke m, ị wụzi nke Linda. Gị nwa na-ekwu ya mana m hụrụ gị n'anya nke ukwuu. Biko ekwusịla ya. Biko. Frank, ekpebigo m ka uche Chineke mee n'isi mụ na gị na-abụ. Ebe ọ bụ na ị chọghị ịnụ onye ndị be unu chọrọ, nsogbu adịrọ. All the night, you cry all time, weeping out a broken heart. I feel like I have done the worst to you. You are the tears in my eye. One of you is you and I. Just wanna say I'm sorry. Please forgive me. I know I have wronged you. I have been upside-minded towards you. Now I'm laying in front of you. Never try to leave me. I will make it tough to you. Oh my God, please, my girl, forgive me, forgive me, forgive me, forgive me, forgive me, forgive me, forgive me. Oh my God, please forgive me. Used to the night, I can breathe out fine. Always thinking about you, all the pains I have caused you, baby girl. I'm sorry. Just believe If it love is never going on, fails. One will believe to another. I promise you, I will make it Keep up what to is you, going my baby. All the Ọ bụ na mụ na night, ndị you nche cry na-ese your okwu na time, o mekịta mtọmasị weeping maka out achọghalịkwa a m n'obodo broken niile. heart. I feel like I've done the worst to you. You are the tears in my eye. One of you is you and I. Just wanna say I'm sorry, girl. Please forgive me. I know I have wronged you. I have been upset, my girl, towards you. Now I'm feeling in front of you. Never try and leave me. I will make it tough to you. Oh my girl, please, my girl, forgive me, forgive me, forgive me, forgive me. Frank, ka ife okwu, ka ife okwu, okwetego, ka ife okwu, nke ihu gị dị otu a, ka ihe ọ? Nnukwu nke ọ na-emezikwa otu a, ka ihe ọ? Ị na-adịkwa nnukwu ịkọbe m obi n'elu ka ị na-ebela akwa. Frank, Frank, ị na-amapụ m obi, ka ife ọ? Okwetego ka m na gị gwa. Okwetego. Chere, onye gị na-ebezi akwa. Chere, ọ na-eme m ka m nọ n'anọ. Bido taa gabazie ọnanị mụ na gị. O nwezi nwaanyị ọzọ. Ma gị na Ifeọma nọọsị. Obi m, obi atọgbuo m. Ka m bịa na ịma na ọ naanị mụ asọpụta. Ndị nche a ga-achọgharịbazie m. Forgive me, forgive me, forgive me, forgive me. Chere, chere. Nke a dị mma, nke a dị mma. Cheta ntị ọzọ. Ngwa kpunye ya ka m nụrụ. Dị mma. Oh! Chere, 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 chere. Chere, chere. Ewo. M ga-atinyere ya ndị ọyị m ka ha nene. Ha ga-afụ m. Obi m. Iji gwa gị nnọọ nke bụ eziokwu, obi bụ m sọọsọ aṅụrị eri mgbe mụ na gị ji wee nnọọ bụrụzie dịka ya ga-asị na otu gaa ebiri nnọọ wee yiba. Maka ọ na-abụ nnọọ kịta wee cheta na mụ na gị hụrụ onwe anyị n'anya, obi a na-eme mpụ. Ịhụnanya obi atọkakwa ma mụ anyị eziokwu. Ọ bụgodi mgba niile ọ gbara asịkwa aka ọgbago akọrọ gbada, mana n'ezie nọkwa mụ na gị nọzi ebe a. Ife nke atọ bụgo m. Eziokwu. Linda ya o nwee ebe m si na m ga-akpọ gị wee gaa. Ọ bụrụ na anyị gaa ebe a, mana achọghị m ịgwa gị aha ebe ahụ ugbu a. Ọ bụrụ na m kpọrọ gị gaa ebe ahụ, m gosipụta gị etu m si wee hụ gị n'anya nke ukwuu. Na achọrọ m ka ọ bụrụ ihe ị ga na-eche, kedu ebe bụ ha, kedu ebe bụ ya. O nwere ebe echi idu m wee gaa. Anyị ruo ebe ahụ ka ị ga-anọ wee gosi m ka isi fụ m n'anya bịa. Adị m nkwadobe ebe ọ bụ na igosi m ịfụnanya. O nwere ihe nji onwe m eme ebe ị hụrụ m. Adị m nkwadobe iso gị gaa ebe ọ bụla ịchọ ịga nya. Ọ bụ na ị chọrọ ị na-efegharị n'elu ka amụsụ. Adị m nkwadobe ka m soro gị fegharịba. Ebe ọ bụla ị chọrọ, obi m. Adị m nkwadobe. Ịhụnanya m, achọrọ m ime ka ị mara na ahụrụ m gị n'anya. O nweghịkwanụ nwatakịrị ọzọ n'obodo anyị a m ga-ahụ n'anya etu m si wee hụ gị n'anya. Maka na atụlechago m ya, gbago gbada, o nweghị onye m ga-eji wee tụnyere gị. Ọ bụdo etu i si emeso m omume, ka ọ bụ etu i si akpa agwa, ka ọ bụ mmachi gị ji wee chọọ gị mma wee sị gị bịa n'ime ndụ m. Achala ugo nwaanyị m, ụdara mmịcha m, ezigbo nwa Chukwu kelu mbọsị ụka. Achọrọ m ime ka ị mara na ahụrụ m gị n'anya. Mana ka gị a sị gị na gị kọọrọ gwakene m onye Ịhụnanya m, ị ma na asị na ọ bụghị naanị mụ na gị nọ ebe a, aka m asị na o nwere onye nọ gị n'azụ tinyere okwu a n'ọnụ gị, mana ama m nọọsụ mụ na gị nọ ebe a. Asị m kwuo ma ọ bụ tụọ atụmatụ etu ịhụnanya m nwere ebe ị nọ dị, ọ bụgodu na o ruo 2000, o zughịkwa iji gosipụta etu m si wee hụ gị n'anya. Ịnụgo? Obi m, obi jukwara m ahụ onye fụrụ m n'anya nwee nne. Mana ka njikere bụ ọzọ, ị ga-afụ m n'anya ruo ọgwụgwụ oge. Chai, ezigbo m, ịhụnanya m, ụtọ ndụ m, achọrọ m ime ka ị mara na ọ bụgodị na e nwere ụwa ọzọ dị n'ụwa nke anyị bi n'ime ya gasịa, aga m ahụ gị n'anya ruo ọgwụgwụ oge. Ịnụgo? Obi juru m ahụ onye fụrụ m n'anya nne. Obi m, negodo anya m. Obi m, negodo anya tụrụ n'ala. You cry all time, weeping out a broken heart. I feel like I have done the worst to you. You are the tears in my eye. One of you is you and I. Just wanna say I'm sorry. Please forgive me. I know I have wronged you. I have been upside-minded towards you. Now I'm kneeling in front of you. Never try to leave me. I will make it up to you. Oh my God, please, my girl, forgive me, forgive me, forgive me, forgive me, forgive me, forgive me, forgive me. Oh my God. Ịhụnanya m, ka esi Ebe a ọkakwanụ, mana ọ na-adị eme m nnọọ ka ndị ntọ. Ya. A ga-atọrọ mmadụ ebe a. Ndị ntọkwa ya, otu a mụ na gị si nọrọ ebe a, ọ dịghị ka o nwere nnọọ onye ntọ ma ọ bụ ndị ntọ ga-apụta ebe a ma hapụ gị gbapụ ma ọ bụ nọrọ ha tọrọ gị pụọ. Eziokwu. Ọ ma nkwa omume. Atụzina ụjọ. Ee, obi m kesị akatikpo na abụọ na-eso gị n'azụ eche ma ha eso anyị oge anyị na-apụta. All the night you cry your time, weeping out a broken heart. I feel like I have done the worst to you. You are the tears in my Ọgwụ ị oge m si ha chere anyị na moto. Mana ọkwa gị nwasị na ị nwee ebe ịchọ idu m ga ebe ịchọ ka naanị mụ na gị nọrọ. A makwanụ m na ị na-atụ egwu ọkacha ife obi ha na-eto egwu jigijigi. Nsị ha nọrọ ka mụ na gị nọrọ onwe anyị. Mụ na di m nnọọ ya ụzọ anụ a mụ na di m nnọọ ka mmadụ o siri ebe a mmadụ adajụ ụkwụ onye afuo. O na-efu ebe a ọ ebe a bụ ebe ahụ m gwa gị mbọchị gara aga na o nwere ebe m chọrọ ịkpọ gị gaa ebe anyị ama nwe ihe dị ka ihe ọgbata uhie ma bụ anọkịta ofu onye akwụchala ụkwụ gafete ebe ị ga-anọ n'isi ajụ oge oyi. Ama na ọ ga-amasị gị. Ọ bụ ekwuwe maka m ka mụ na gị nọrọzi ebe ụwa tụwa. Ee, nke a ikwukwa bụ eziokwu mana ịhụnanya m obi bụ sọsọ aṅụrị otu isi wee nabata ebe a mkpọ gị bịa. Mana iji gwa gị nke bụ eziokwu ọzọkwa o nwere ihe na-abụ mbịa tụnecha etu m ga-esi wee gwa gị ya ọ na-eme m ka a ga-asị na mama akwa ma ọ ga-adaba ma ọ na ọma ndaba. Ihe nke anyị na-eche ka ọ ga-adaba ka ọ ma ndaba ka ihe ị ga-agwa ụtọ obi gị na-eche eche biko kwube ihe ọ bụla iche ikwu ọkwa naanị mụ na gị na ebe a ka ihe na-afịa gị ahụ ịgwazi ụtọ gị. Onye na-abụ Onye nwere ezigbo ọnụ otu a? Ị mụrụ unu abịa cheta m n'elu uche ndụ na nwanne nwaanyị bidi uche ndụ ijie ijie nna m. Chineke, nwada m nwaanyị nke na-amụkesị otu a na-egodu site n'ukwu ruo n'isi na-amụkesị ka kpakpando ọnwụ ụtụtụ. Kedu ife na-eme kedu ife na-akpa gị obi ọma? Gwa anyị gwa anyị echekata mama m kedu ogori gị akwa. Akwa ị na-ekwugodo okwu akwa ihe o mekarịrị akwa. Ifo mgbe anwa Franklin dị mgbe ekwu ahụ. Mama Franklin na-eduru m ọ na-eme ihe onyonyo na-egosi m na-eme ihe onyonyo na-egosi m na-asị ka ihe nwatakịrị a na-eme m etu a ka ihe ọ chọkwa n'ime ọ na-eme ọ na-eme na-eme na-eme. Mama ime ihe mfụzikwa Franklin wee kpọrọ m mama bịa na-ekwesị kpọrọ m ụta wee bunye m aka otu a wee na-eme anya na mkpụrụ anya wee sị m ịhụnanya m nweta ihe i kwuru ọzọ. Ịhụnanya m ihe a m na-agwa gị bụ n'ala ala obi m ka o si apụta. Biko achọrọ m ịma ma ọ ga-ekwe gị omume ịbụ nwunye. Ọ bụrụ dị sọsọ n'ọsị m ị ga-alụ m gwazienụ m ihe mere. Gwana m nụ otu ahụ o siri na-ekwu ekwedị m ka o kwuchapụ ị ga-anụ ekwunye ọzọ ekwunye ọzọ. Echekwa m gị na-egwu egwu o si gị n'obi pụta n'ala ala obi nke o si pụta. Otego ihe ọ na-abụ m na-ala n'ụlọ m na-eche na-alọ na nlọ ka mụ na Franklin siri bụrụzie di na nwunye. Ịbịazi na-ajụ m ị ga-anụ m bụrụzie nwunye gị. Otego ọ bụ nwunye gị, ebido m na nlọ. Mama m ga-anụkwa n'ụka na ife m na-etekasị gị Ya n'iru. tebe tebe ebe niile ọbụla ị chọrọ ite, tebe tebe. Ihe Ilu m bụ ilu gị, ihe m ọnụ bụ na-alọ ọnụ na gị, nlọ. arụ m bụ arụ gị, Ọfụ tebe ya. tebe. Ụtọ m, ihe nka m na-alọ na nlọ. Mama mama agụ nke ahụ. Mama Nwoke ọbụla zuru ezu na-eche eche tupu ọ na-eme ife. Franklin ogo nwoke o zuru o zuru ezu, o zuru ihe Ọkwala nwoke ọgọ gị? Ọgọ m na ọgọ m ka ọ bụ, Papa, kpọọ ya ọzọ. ọgọ m ka ọ bụ. Ọ bụ ezigbo nwa, nwata topụrụ etopụ mara ife, azụrụ ya ọfụma, nna ya zụrụ ya ọfụma, afọ dị mkpa, afọ ogologo ime elu. Ee, Ọkwara ọ ya Franklin kpatakwa ama ọ ya kpatakwa m ji wee were Franklin a dịka ezigbo ọgọ m. Kpọọ ya ọzọ, Maka na papa. Maka na ọ ezigbo nwa ka ọ bụ. Ịdịkwa Franklin anyị ma na ọ nwoke zuru ezu na ihe ji nwoke. Ọ ogologo Eh? ka ọ gịnị? Gịnị nke a Ọ nakwa na-ekwu? akwụkwọ na ọbụrụ Ezigbo gbasa nwa. ogologo. Ọ dị ka onye obodo a. Ọkwa ya? Afọ dị mkpa, afọ ogologo ime elu. Maka Franklin. Nna anyị, Eh? ka anyị baa ime ụlọ. A ga-awụcha ya awụcha. Ọkwa na ga-awụcha ya Ka anyị ga-awụchapụ ya. Batanụ n'ụlọ ka anyị jee wụcha ibe agụ. Ka ebe Ọ ga-awụcha ya. Nwa m emerigo! Nwa m emerigo! Bịa ka awụcha ya awụcha! Nwa m emerigo! All the night you cry your time, weeping out a broken heart. I feel like I have done the worst to you. You are the tears in my eye. One of you is you and I. Just wanna say I'm sorry. Please forgive me. I know I have Absent-minded towards you. Now I'm kneeling in front of you. Never try to leave me. I will make it up to you. Oh my girl, please, my girl, forgive me, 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 forgive me. Oh my girl, please forgive me. Used to the night, I can breathe out fine. Always thinking about you. All the pains I have caused you, baby girl, I'm sorry. Just believe love never fails. One will believe to another. I promise you, I will make it up to you, my baby. All the night, you cry your time, weeping out a broken heart. I feel like I've done the worst to you. You are the tears in my eyes.